Chairman CEO, Finance Shipping Company, His Royal Highness, Ensign Damian Oganibaimolewo, Ezoha, Isi Itonwe, Biko Ọ̀gàyọ̀bíọ́mà, ịga-alata azụ ka ndị ọzọ wee biko onye nwaji ihe agwa kasịrị Igochukwu na ọba ji ya aka ata ata ọghọta esi eme ọnwa onye nwa ya nwa maka ndị chiri echichi omenaka enyi nọrọgo Chief Emeka mmadụ ohu babịa onye nwere ya agwa n'otu onye mkpụrụ agwa n'okwu President General iyi amadụ n'ofe mmiri Chief Emeka mmadụ camera.